Let's say something big today. Big, nnukwu, big, nnukwu, much, nnukwu, much, nnukwu. A lot, ọtụtụ maọbụ nnukwu. A lot, ọtụtụ maọbụ nnukwu. Many, ọtụtụ, many, ọtụtụ maọbụ nnukwu. So it depends on how we want to use in a sentence, and that's how it sounds. Let's go there. The first sentence is, "I have a lot of cars." I have a lot of cars. Enwere m ọtụtụ ụgbọala. Enwere m ọtụtụ ụgbọala. I have a lot of clothes. Enwere m ọtụtụ uwe maọbụ akwa. Enwere m ọtụtụ uwe. Okay? The house is big. The house is big. Ụlọ dị nnukwu. Ụlọ dị nnukwu. I have a big house. I have a big house. Enwere m nnukwu ụlọ. Enwere m nnukwu ụlọ. I have a lot of houses. Enwere m ọtụtụ ụlọ. Enwere m ọtụtụ ụlọ. The money is much. Ego buru ibu maọbụ ego dị nnukwu. The money is much. Ego dị nnukwu.